Good afternoon. Ehihie ọma ndị m ji eme ọnụ. Welcome to Peaceful Igbo Academy, ebe ọ na-akpọtụ. Eji m ohere a na-anabata onye ọbụla na Peaceful Igbo Academy. Ebe a bụ ebe emepere, YouTube ebe emepere ka ha were kụzibere ụmụazị anyị Igbo. Maka na achọpụtara na asụsụ Igbo anyị na-anwụzi anwụ. Asụsụ Igbo anyị na-alazi ala. Enweresi mba na asụsụ Igbo agaghị anwụ. Ọ ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. Onye nna n'onu ya bụ Oriakụ Chidi John Mbagwu. Aga m abụ onye ndu unu n'ebe a. Ebe anyị ga-akụzi asụsụ Igbo, ka esi asụ ya, ka esi ede ya, omenala anyị dị iche iche, ihe ejiri mara ndị Igbo, anyị ga-ewebatacha ya ebe a. Maka na asụsụ Igbo na anyị nwa bụ ndị Igbo ga-asụ ya, ụmụ anyị ga-asụ ya, ụmụ anyị ga-asụkwazi asụsụ Igbo. Asụsụ Igbo ga-aga n'iru, ọ ga-agba mgbọrọgwụ. Ọ bịa ka eji mepee ebe a, wee na-asị bụrụ onye Igbo ọbụla sonye anyị ebe a, ka anyị were jikọọ aka ọnụ were fụ na asụsụ anyị gara n'iru. Maka na ndị Igbo si na anyụkọ mamịrị ọnụ ọ bụ ụfụfụ. Ị nọ na mba ofesi, ị nọ n'obodo anyị Naịjirịa, ebe ọbụla ị nọ, bịa tinye aka n'akwụkwọ ebe a, ka anyị tụọ alo otu anyị ga-esi, ka anyị tụọ alo, ka anyị bịakọta ọnụ, mara ndị bụ ndị Igbo, ụmụ anyị amara ebe ha si, kedu ebe a na-afụ ndị Igbo, kedu ihe ejiri mara ndị Igbo, kedu ndị bụ ndị Igbo, kedu ebe anyị siri bịa. Ọ bụrụ na ibe n'obodo anyị bụ Naịjirịa, kedu ebe ị ga-afụ ndị Igbo, kedu ihe ejiri mara ndị Igbo. Emepere ebe a ka ụmụ anyị wee nwee ike mara ebe ha si, wee bịa mara na ha bụ ndị Igbo. Amụrụ gị na Amerịka, amụrụ gị na Canada, amụrụ gị na UK, amụrụ gị na South Africa, amụrụ gị na Indonesia, ebe ọbụla amụrụ gị n'ụwa, mana ị bụ nwafọ Igbo, ị kwesịrị ịma ka esi asụ Igbo. Ya ka anyị ji mepee ebe a maka ịsụ asụsụ Igbo, ịma otu esi asụ asụsụ Igbo, otu esi ede ya, n'ihe gbasara ndị Igbo. Ekenena m unu. Dịka m kwuru na mbụ, onye unu na-anụ olu ya bụ Odoziakụ Chidi John Mbagwu. Ka ọ dịnụ, chebirikwenụ ihe onyonyo ọzọ nke a ga-ewebatara unu. Udo dịrị unu. Echefukwala ibinye aka n'akwụkwọ na Peaceful Igbo Academy. Ịchọkwa ka akụziere ụmụ gị Igbo, bịa ebe a, kpọtụrụ anyị n'ekwe, kụọrọ anyị n'aka, kụọ aka n'ụzọ, anyị ga-emepe. Maka na ebumnobi ejiri mepe ebe a bụ ka anyị gbaa mbọ fụ na asụsụ Igbo gara n'ihu ma gbaa mgbọrọgwụ. Ndewonu. Ụbọchị nta ka anyị chọọ n'Owerre nchi.